ịma na onye boro akpụkwụ na-aje ka ndị mmụọ ụkwụ ga-ama na-eru ala na-eburu ife ọga you see my man biko jere chetara m shu white ga nke ime na ọ dabata n'ọfụ o nwebe ntị ihe eje biko mọịsọ ọya ka m ji ekwu maka you see my man ọya nwa mpịa dị shu na-agịe ife na ọ ka dọkwa na leda daalụ sọ ngwa m ka ọ dị One ball. Okay, hey, on you. Hey, boss, come on. Never. You see. Na akpụkwụ ya acha atego na ya. Ọka dịkwa ka akpụkwụ ọfụrụ. Denise nke a zụtara m akpụkwụ isi zụta ya asasị ke ya ọkụ. Ọkwali akpụkwụ onye ikusi akpụkwụ nsa afọ ya mmiri. Gịnị ya biko? Ọkwali akpụkwụ kọmọ na akpụkwụ kwa. Ịpụ ịsa anya mmiri na efo gị nwa. Nna Denise. You see, mba aka nọ n'ezi nwere anya ifrọm ebe efere ma abata gị na-ajụ azụ ibe biko shuga ahụ na-echi eje oke shu nke anyị wee nata na biko n'idi ya oke mba udo dị na onye nke m onye nke nke udo ji ma ụbọchị ọzọ ịfụ m n'ụlọ ajụ na nna m abatago n'ide ike ka go yona ala napi ka yo ko na it is akpụkwụ mana akpụkwụ nne ka ịchọ ịzọ na akpụkwụ na ụlọ nke na nkịtị Denise ya bụ shu gịnị ihe a ịbịa bụrụ mmadụ shu ime ọ na ya akpụ ụba ma ọkpọ ọkada ya bịa buru jidere ebe ire dị na-achọ ịzọ akpụkwụ na nkịtị arụ ọdịkwaghị dewokwụ gị ebe don't worry ka m nweta ife ihe eji na-aga ije nebe na anya akpụkwụ iboro eboro na ụlọ nke ike ị na-achọ ịzọ na nkịtị na aja ọka isi eme chanu ebe imove a inch to God ata anyị gị chanu kwa o ọka nwa asị eme akpụkwụ ibolo ebolo n'ahịa zọọ ụkwụ ebe ifulipa nna asa na ịya na-aga ije n'enu ya ụkwụ gị nwa anwa pụọ n'ife a mbere ị na-ije ipụrụ m akpa ụkwụ m nna Denise na-apụdala ya ije chita na aka nzọ ụkwụ dati ibi achịra akpụkwụ m white m agwa gị ka esi nwe azụ ụkwụ baiti eke ebe sita dị na ebedimontary spirit ọ gbasara ebe nsimiste ọyọ misin are you okay? Ihe dị important na ahụ ihe a m dewere ya aga na ya kọ na ịma nga ọ bụrụ na ịma nga n'ife a ibe a n'ime je yipụrụ m akpụ na-akpụ iboro eboro ife a nna Denise na ọ kụrụ alakọ na kaka adị m eme ya ka ị laiki ya ị na-aga ka ọ na ịda aga n'ụdịmadị babu Denise ka ihe ọgwa ngwa gaba ka nna afụ gị ọ ije yipụrụ m akpụ ụkwụ m chere nwayọ na-azụ akpụkwụ a n'etiti ọ gbasara ya o nye ahụ akpụkwụ iboro eboro ọga and then ngwa zọọ nke nna akwụkwọ metụ na anya ihe eje ifuru m akpụ ngwa na-aga nụnụ nna negode ịpụ etu gị na-aga n'elu akpụkwụ m iti mebiri m akpụkwụ ịma na onye boro akpụkwụ na-aje ka ndị mmụọ ụkwụ ga-ama na-eru ala ife ọga nna ọ bụrụ ya eju eti wee zọdịrị m akpụkwụ gị ikwu ya uche ịdị ahụ ma ị gawa ka ndị mmụọ ebe a kịta ije ikwu m akpụkwụ m ịgwa gaa ka ndị mmụọ zọnye
ka bua wait na na answer na emetu abuku gini mari ya ndo iya abuku obu nkai anya ahụ dị kwa gị oga adịma agazi abuku gini ana